nọ n'idi n'ebe ahụ. Ọ nkata. Ọ nkata.
n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke isii n'oge emume nke Ista. Tata kwazi na obodo n'ụwa bụ Amerịka ka a na-eme mmemme nke eji echeta ndị nne niile. Ndị nne bụ ugogbe nke ezinụlọ. Ndị nne bụ ndị na-alụ ọtụtụ nnukwu ọrụ iji welu chekwaba ezinụlọ ha. Ha na-enedokwazi ndị di ha anya, na-enedokwazi ụmụntakịrị ha anya, na-amụkwazi anya abalị, anya efifie na anya ụtụtụ iji welu gbaa mbọ fụ na ezinụlọ ha na-aga ọfụma. Anyị na-ekene Chineke n'isi ndị nna anyị niile. Anyị wee na-ayọ ka amala Chineke baalụ ha ụba, ka ngọzi nke Chineke nọnyelụ ha, ka Chineke onye ji ike niile na-edu ha, na-agbazili ha, na-enyekwazi ha amamihe nke ga-atọ atọ, nke ha ga-eji wee na-alụ nnukwu ọlụ n'ụwa nke Chineke ranye ha n'aka. Anyị nwezila ọtụtụ ebumnobi ndị ọzọ niile nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị natazie n'isi ana runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukarịstịa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kasị enu.
Chineke pụrụ ime ihe niile, nye anyị obi ụtọ n'oge a dị nsọ mgbe anyị na-eme emume iji sọpụrụ dị nwe anyị onye siri n'ọnwụ bilite. Biko mee ka emume ncheta mbilite n'ọnwụ nke anyị na-eme kwa afọ meta ezigbo mkpụrụ na ndụ anyị. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Filip jere n'otu obodo dị n'ala Samaria gwa ha okwu Chukwu maka Kristi. Igwe mmadụ ndị obodo ahụ were otu obi ṅaa ntị n'ozi Filip n'ihi na ha hụrụ ọrụ ebube dị iche iche Filip n'onwe ya rụrụ. N'ihi na site n'ọrụ ebube ndị a, mmụọ ọjọọ siri n'ahụ ọtụtụ ha ji pụta na-eti mkpu n'oke olu. Emekwara ka ahụ dị ọtụtụ mmadụ ike, ma ndị akụkụ ahụ ha kpọnwụrụ akpọnwụ, ma ndị dara ngwọrọ. Oke ọṅụ wee dị n'obodo Samaria. Mgbe ụmụazụ nọ na Jerusalem nụrụ na Samaria anabatala okwu Chukwu, ha zigara ha Pita na Jọn. Mgbe ha bịaruru, ha kpere ndị kwere ekwe ekpere ka ha nata mmụọ nsọ, n'ihi na mmụọ nsọ adakwasịbeghị onye ọbụla n'ime ha. Naanị ihe mere ha bụ mmiri Chukwu n'aha onye nwe anyị Jesu Kristi. N'oge ahụ, Pita wee were bikwasa ha aka n'isi, ha wee nata mmụọ nsọ. Okwu nke Osebrowa. Ka ụwa niile kwere Chineke, tiere Chineke mkpu ọnụ. Ka ụwa niile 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 tiere Chineke mkpu ọnụ. Ụwa niile tierenụ Chineke mkpu ọnụ. Kwerenụ aha ya ukwe otuto. Kwupụta n'otuto ya dị ebube. Gwanụ Chineke aka ọrụ gị adịka omimi. Ka ụwa niile tiere Chineke mkpu ọnụ. Ka ụwa niile sekpụrụ gị, bịakwa kwuo ukwe otuto gị. Bịanụ lee ọrụ nke Chineke. Leenụ ọrụ ebube ọ rụrụ ụmụ mmadụ. Ka ụwa niile tiere Chineke mkpu ọnụ. Ọ gbanweela oke osimiri ka ọ ghọọ ala ọkọrọ. Ha were ukwe kwefee osimiri. N'ihi ya, ka anyị ṅụrịa ọṅụ n'ime ya. O ji ike dị egwu na-achịru mgbe ebighị ebi. Ka ụwa niile kwere Chineke. Ndị niile na-asọpụrụ Chineke, ngwa geenụ ntị ka m kọrọ akụkọ ọrụ ebube ọ rụrụ m. Ngọzi dịrị Chineke, onye na-ajụghị ịṅa ntị na arịrịọ m. Ọ jụkwaghị igosi m obiọma ya. Ka ụwa niile tiere Chineke.
Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pita dị Asọ dere: sọpụrụnụ Kristi n'ime obi unu, nyekwanụ ya ọnọdụ dịka onye nwe unu, jikerekwanụ mgbe ọbụla ịza ajụjụ ọbụla mmadụ ga-ajụ unu banyere olileanya ahụ unu nwere, ma werekwanụ nwayọọ na nsọpụrụ kpee ọnụ unu. Mekwanụ ka akọnuche unu dị ọcha, ka ọ ga-abụ mgbe ndị mmadụ na-ekwute unu n'ihe omume ọma unu ji biri n'ime Kristi, ihere eme ha n'ihi ihe ha na-ekwu. N'ihi na ọ ka mma ma ọ bụrụ uche nke Chineke ka unu hụ ahụhụ n'ihi na unu na-eme ezi ihe, karịa unu ịhụ ahụhụ n'ihi na unu na-eme ihe ọjọọ. N'ihi na Kristi nwụrụ n'ihi unu, ọ nwụrụ naanị otu mgbe n'ihi mmehie unu. Onye ezi omume nwụrụ n'ihi ndị ajọ omume, ka o wee dugara unu Chineke. N'ihi na e mere ka ọ nwụọ n'anụ ahụ, ma emekwara ka ọ dị ndụ na mmụọ. Okwu nke oseburu ụwa. Jesu, kọwara anyị okwu gị nke ọma, mee ka okwu gị na-amụnye ọkụ ịhụnanya n'obi anyị. Onye nwe anyị nọnyelu nọ. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Jọn dere. Jesu gwara ụmụazụ ya, ọ bụrụ na unu hụrụ m n'anya, unu ga-edobe iwu m niile. Aga m ekpekwara Nna m, ọ ga-enyekwa unu onye nkasi obi ọzọ ka ọ nọnyere unu ruo mgbe ebighị ebi. Onye nkasi obi ahụ bụ mmụọ nke eziokwu, onye ụwa na-apụghị ịnabata n'ihi na ụwa adịghị ahụ ya, ụwa amaghịkwa ya, ma unu ma ya, n'ihi na ọ nọnyere unu birikwa n'ime unu. Agaghị m ahapụ unu dịka ndị na-enweghị nne na nna, kama aga m abịakwute unu. Ọ fọdụrụ nwa oge ntakịrị, ụwa agaghị ahụkwa m ọzọ, ma unu ga na-ahụ m, n'ihi na adị m ndụ. Unu onwe unu ga-adịkwa ndụ. N'ụbọchị ahụ unu ga-amata na anọ m n'ime Nna m, marakwa na Nna m nọ n'ime m, mụ onwe m nọrọkwa n'ime unu. Onye ọbụla natara iwu m debe ha bụ onye hụrụ m n'anya. Onye hụrụ m n'anya ka Nna m na-ahụ n'anya. Aga m ahụkwa onye ahụ n'anya, bịakwa gosi ya onwe m. Oziọma nke oseburu ụwa.
Kụbara no Chineke anyị aka. Aka wọkọrọ. Kụbara no Chineke anyị aka. Kụbara no Chineke anyị aka. Kụbara no Chineke anyị aka. Ị bụrụ onye nne kụọrọ ya aka. Ị bụrụ onye nna kụọrọ ya aka. Ị bụrụ nwata kụọrọ ya aka. Ị bụrụ fada kụọrọ ya aka. Anyị ga-akụbara Chineke nke igwe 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 aka. Kụbara no Chineke anyị aka. Ha nọ in the mood. All right. Tata bụ ụka nke isii n'oge mmemme nke Easter. Thursday na-abịanụ gịnị ga-eme? Anọdụ m ihe nnukwu. Ngwa dị ka sista na side. Ka nje ebe sista nọrọ, ka nje ebe ndị Katọlik nọ. V-Power. Okay. So Thursday na-abịanụ bụ Ascension Thursday. Mgbe anyị ji akwado ụzọ pụrụ iche nrọgodo n'igwe nke dị nwe naanị Jesu Kristi. Jesu Kristi rọgodo n'igwe, gịnị ka anyị na-enezi anya? Nke unu na-ekwu ụjọ. Kwụsie n'ike, kwụrụ nụ n'ụkwụ ụnụ. Ọ bụrụ na dị nwe naanị Jesu Kristi rọgodo n'igwe, gịnị ka anyị na-enezi anya? Ọ ka ndị Katọlik ka unu bụ. Unu ekwuzi n'ụjọ ụjọ. Ọkwe? Maka na ọ sị na akwụkwọ nsọ sị na ọ bụ na Jesu arụgoro n'eluigwe na mmụọ nsọ ameme gịnị ama abịa. Simple. Ọzọ tata kwazi ka anyị na-eme emume ụka ndị nne. Nenụ ndị nna anyị ka akụba anọ ha aka. One of you, how gorgeous they look. All of them. I na-ekene Chineke n'isi ụnọ n'ofu n'ofu. And I think this day is very important. O onye sị fada na mbịala ụka n'oge rinne tata. Wezara ihe nji wee iti onye ọbụla maka na tata bụ ụka ndị nne. Because there are things you don't take for granted. And one of the major things you can never take for granted n'ụwa gị akwefulu mama gị. Ọ bụ onye ga-abụ mama. Ọ bụ onye ga-abụ mama. Mama m ihe dị mma ka m ga-emere gị. Bishọp onye mụrụ ya. Pisi onye mụrụ ya. Farakos onye mụrụ ya. Dọkịta nna onye mụrụ ya. Akụrụ na onye mụrụ ya. Duru onye mụrụ ya. Chọkụ onye mụrụ ya. Nweke onye mụrụ ya. Nne m ihe dị mma ka m ga-emere gị. KS onye mụrụ ya. Onye mụrụ ya. Emmanuel onye mụrụ gị. Kevin onye mụrụ gị. Austin onye mụrụ gị. Nne m ihe dị mma ka m ga-emere gị.
Arinze onye mụrụ gị. Linus onye mụrụ gị. Ugo onye mụrụ gị. Matthew onye mụrụ gị. Jackpot onye mụrụ gị. Nwabeze onye mụrụ gị. Nne m ihe dị mma ka m ga-emere gị. Nne m ihe dị mma ka m ga-emere gị. Godwin onye mụrụ gị. Tony onye mụrụ gị. Asị bụ onye mụrụ gị. Solo onye mụrụ gị. Ogbuefi onye mụrụ gị. Nne m ihe dị mma ka anyị ga-emere gị. Joseph onye mụrụ gị. Emmanuel onye mụrụ gị. Nne m ihe dị mma ka anyị ga-enye gị. Emmanuel onye mụrụ gị. Tony onye mụrụ gị. Karakos onye mụrụ gị. Nne m ihe dị mma ka anyị ga-emere gị. Richard onye mụrụ gị. Ifeanyi onye mụrụ gị. Patrick onye mụrụ gị. Osi onye mụrụ gị. Ụmụ nwanyị onye mụrụ nụ. Mama m ihe dị mma ka m ga-emere gị. Onye ọma, onye ọma, onye ọ ga-adịrị mma, onye ọma. Chika onye mụrụ gị. Augustine onye mụrụ gị. Nne m ihe dị mma ka m ga-emere gị. Onye ọma, onye ọma, onye ọ ga-adịrị mma, onye ọma. Nne m ihe dị mma ka m ga-emere gị. Onye ọma, onye ọma, onye ọ ga-adịrị mma, onye ọma. Amen. Anyị ga-ebidogodi n'obere ihe ọgụgụ very briefly. Then anyị abanyezia n'ihe ndị nne as quickly as we can. N'ihe ọgụgụ nke abụọ, ọ sị anyị n'akwụkwọ nke Pita, ọ sị anyị na onye ọbụla anyị chọrọ ka o kwenye na nkụzi ụka, na anyị ga-agwa onye ahụ ihe kpatara ọ ga-eji wee kwenye. So it is not just enough to believe in God. That you must be able to give reasons why that person must believe in God. And network ọ dịkwazị n'ihe niile. Onye chọrọ ịbụ ezigbo nne maọbụ ezigbo nna, na ọ ga-achọ ka ụmụ ya mee gịnị? Na-ege ntị n'ihe ọ na-akụzi. Mana it is not just enough isi ha geenụ ntị n'ihe nnụnụ na-akụzi. Ị ga-agwakwazi ha ihe merụ ha ga-eji wee gee ntị n'ihe ị na-akọ. So they must be convinced n'ihe ahụ ị na-ekwu. Now, kedu etu ha ga-esi wee convinced? Ọsọ n'ọnụ okwu. Ọnụ okwu bụ nke a na-efe efe ịkọcha ya. Leave mommy. Every time she's opening her mouth, every time she's yelling. Mana ka ị na-ekwu ya ekwu, ka ị na-eme gịnị? Ka ị na-emepụta ya n'omume. Maka na onye na-emepụta, maka ndị Igbo nọ na-ewu na-ata ahịhịa, a na-enye anya n'ọnụ. So they must be convinced on why they have to follow that teaching.
If they are not convinced, it's a waste of time. Onyaka Peter Juwese, we must give reasons on why onye ahụ kwesịrị iji wee kwenye ihe ahụ ị na-ekwu. Abịa n'ihe ọgụgụ nke mbụ, egosi anyị Filip. Ọ bụ na nchetala ụka dịka oke ịtọ gara aga, mgbe oke ịbụọ, mgbe Filip zutere Jesu, ọ sị Jesu, onye bụ ụzọ jụọ Jesu ka ọ katalụ Thomas si ya, ngwa gosizie na anyị ụzọ ahụ na ote gị kọwara ogologo akụkọ a. Show us the way. Jesus said, I'm the way, the truth, and the life. If you have known me, you have known the Father. Yeah. Philip said, onye nke move from way to Father. Ngwa gosikwazi anyị Father. Because actually he got a by age. Jesus will say, Philip, you have followed me all these years and still you do not know the Father. To have seen me is to have seen the... Philip said, okay, what a time here now. The same Philip that did not understand God. And that means that mmadụ nwere ike dị na-abịa ụka mana ọ marọ Chukwu, ọkwụnụma. Mmadụ nwere ike ijekata ụka everyday, je na-eje ụka everyday ọ n'ọnụ n'ụka, even ị na-ekwu na ị na-ekwu okwu Chukwu, ime ga na-abịa n'isi. N'ọdụkwa ka ịma ka a na-agwa ihe ata. Ọ bịa okwu wọchị onye na-akọ n'ọdụkọ Sunday ka a gwalụ nke ata. Enwedofu a na-agwa ya. Every other person is wrong except him or her. Maka nke ọ bụ na ọ na-eme bụ nke ahụ dị straight. Onye ọ bụla enweghị onye na-emechi esọsịa. Mmadụ nwere ike dị na-abịa nwa, ọ da-anụ ihe a na-ekwu, ọ da-aghọta. Mana as soon as that person's life changes, if you are very endemic in the word of God, the same Philip, now see Jesus show us the Father. All the same Philip had a kuchu diegu tata. I said, na Philip but na Samaria, mepono, na so na the miracle that was following his preaching was so enormous. The whole Samaria got converted. The whole town. Philip now say, show us the Father. Philip amaraka nye na akebia. But ozubo, all Jesus, he started living it by example. Life changed for him. Abianozioma, Jesus said, if you love me, keep my commandments. And what is the commandment of God? Love your neighbor as your... Very simple. And when we go for Chukwanya, kedo ebu Chukwu, onye anọghị n'akụkụ. Onye ifulanya, onye bụ Chukwu. And so, no, this morning don't napota, which is also part of the preaching. People have to be very careful, no one, because this world in which we live, my human beings or beasts, which will be at the center of my words today. Now, in America, 22, 23, and 25. Can we get the 25? Get 23. They have a 6-year-old, or 6-month-old, altercation in the parking lot, shooting straight, killing the girl. And then, okay, afuna obobu nke nwai, bo nwe egbe n'okwu. Nwa 6 months ka nọ n'azụ moto. Ihe a na-ekwu na-eme na Friday. And that's why people have to be careful. Even especially our kids. All this your boyfriend, girlfriend. All this boyfriend, girlfriend. You have to be very careful. This time is not a good time. This season is not a good season. And that gets to the celebration we have today. Ndị nne, unu bụ isi ụlọ, and we acknowledge all of you.
We acknowledge all of you. Odirizi. Ipicha nwa from ụmụaka. I take it for granted. One of my friends, every time I was saying, I don't even know what you're doing. Do you think cooking is enough? Do you think this is enough? Do you think this is enough? Okay, when I say, okay, darling, I just 1 year. And 1 year operation, actually just only for 1 week. I said, so who will take care of these kids? The whole thing I had it enough. I said, what's also Judesu Maka 1 week, in Buru Maka talk bata. I said, the first question, who will take care of these kids? I was sure no, just Kiaje Pota. I don't even understand what you're talking about. We appreciate all of you. It is taken for granted. And sometimes we try to explain it away. Na Chineke kechalo mwa keha kahane kunwa. Kezu mwoke kaha kanere TV. Irrespective of what it is, we cannot take it for granted. And nobody will ever take it for granted. But again, the society in which we live is very strong. Now, all the two, family neighbor, society not ever. The strength of the family determines how this place is managed. The society is so deadly as of today. And number of also tata. Before, come on, all the can get every day is makambwen kembonya on the analog. Also, Nzuzu no gini siki in a Zuzu, mobile careful, or mother born a Zumaketa, Nzuzu on my laptop, Nzuzu on a phone. So, Umaka and go more global. They are far reaching out than Nkani. In our own time, imagine them now that they could connect to no Iran, connect here to no Turkey, connect here to no Rome, connect here to every person. In our own time, each connect, money you may letter. Hey, there was the send me the post office a 2 for half. I make a tap with each phone email. But in a split second, they connect to the world. And that's why we have to watch here closely. We must watch this side closely. To show you the influence of the society, do you know everything? When I was doing practicum, when I did my master's in childhood and special education, so part of the learning is that I have to teach in a school for 6 months. And for some reasons, I taught in a school. And the school is PS 224, here in Brooklyn, few blocks from here. And I was in elementary school, elementary 2. Elementary 2. Here, no Michael Elementary School, PS 224, here. Elementary 2. And when Keselo, I want to below my Igana soba so I was sobbing. What is this? Elementary 2. And these are kids who have no minor. And we feign ignorant. And sometimes you think they are so ignorant. They are not. And you better understand that they are not. They are far reaching. The only thing is that our culture does not allow us to express. Unlike Omakandin Kosa that could express easily. They understand, they know. And that's why Ngenwa not here has to be careful in handling so that they can avert and handle here. The societal influence. Can you know an example? When I was growing up, down the chair, I had my cousins, very close cousins. We all mixed up.
Because ụmụnne bụ ụmụnne gị. So their father had them five boys. Then were 3 boys and other relatives around the whole neighborhood. Mmadụ 5 all of them are smoking cigarettes. All from beginning to the end. And out of the 5 needs a cigarette. 3 na jam between cocaine and Igbo. 3 out of the 5. And out of the 3 na jam cocaine and Igbo, 1 is a thief. And these are people you were growing up around. Now, what was the Savior? The Savior, I continue to say, was my mom. That's where Ben Chelo Tuaka was my mom. Why? My dad is more diplomatic because on a day he loves petting you. He pet them. But my mom, Ochenji Elementary School, they changed it because she was a teacher. Ebo no na akuzi because then on the channel one to one ife. O move to the afternoon one. Everybody in that house is moving. School love no akuzi konya na akuzi. Anya no na naga. So and why I mechacha ihe no wa. The fear of her is the beginning of wisdom for you. Mama okay for take one ya no for. Mechacha ihe no waga. So to fear her and Itatola Chetanya Ujabiaginaro. On one of the occasions, those my cousins, we mix up easily. My name go mama, and one of Bog and Neluchani Henine, Mananko Mekatano one, Ijekataza, Obona Sigan, Nesi Naroge, Nesi Nefege. Adme Koko no Engolang, no Nesi Nefege. You will not that than they are aware. On one of the days, I went to check out with my cousin. One of them, Nkena Nguko Ken. Ongukata sim Chido. Ngwa test go there. Hey. Ujo biam now. Kedu the first Ujo one. Uja bro Ujo cocaine. Because I'm my father can see. Ujo bialon na rabu Ujo my dad because when I my dad again, I was again. Nwata ịma ọ na-ada anụ ihe na-ezuzugharị ebe a nzuzugide ịnanya iyi ọkwa n'aka gị ka ọ dị okwuo ya etu ahụ nke aga. The first picture that came to my head was and my response nyele mba mọmị ya ga-egbu m and truly ọ ga-egbu m ọkwọ mma nwa ya that day and I know. And so that was the first thing that came to my head. Mom, boom. I said, okay. And that was the last conversation on that. Mom, you know, Seba. Manashadie hovers all over the place. And I think that shadow is what saved the 3. And Kedenje Kwokwa. Here has to be tough. Oburan aside that draw tough. Eba kelik. Because ebe will go problem already. Eba is so dangerous. Eba is so deadly. And that's why if you're not here, if you're not careful, the churches, Umakam, the mechanics and all that, they have Umakam 13, 14 that are smoking weed. And they struggle with it. Struggle to come in. And why? Because their fellow students were introducing them. Every nook and cranny in the school, there is a lot of, you will be so happy they went to school. They went to school quite all right. But every nook and cranny of the school will ever test here. All the staircases in school, they're very deadly. That's why here has to be tough. So that when they remember, when they get here, the influence Ibiara
and they remember here, they run. But sometimes what do? We try to pacify. I want to be a friend to my daughter. I want to be a friend to friend. All the friends here already. The friends are here. Imehebo. Ibeba mama. You're not a friend. The only thing Bonega and mama have with some level of friendship, but you're not a friend. Ihebo mama. And that mama has to operate. And then to be able to mama here, you have also to compromise your own joy and happiness. You make a life easy. For the sake of something cannot hear, it's sacrifice here. It's only when you sacrifice here that they will be able to function here. To tell you how the society can influence them. And I know they understand what I'm saying. If you take them to school, let's say, grade 3, grade 4, about grade 5, about school. And when time you are taking them to school, and you get to school, what would they do? I say, mommy, go home, I'm fine, I'll take care of it, go home. Why? Because they don't want to look like weaklings here. They want to impress here. That's why here has to be tough. And Kiyojo, because now, when you throw a missile, and there is no anti-missile to dilute it, what happens? It blasts. But when there is anti-missile from here, and the missile is coming from here, it neutralizes it in the air. That's how it works. That's how it works. That's one. And I know sometimes you may even make the best of efforts, do all that. I want to put that across. It's true. Because I also have a very good friend of mine. We also grew up together. The father was very tough, but their mom wasn't tough. So their mom is the pacifier, but their papa have kalakarine. Then, when we were growing up, had money mass every morning. Papa had jidono una kere abo. Eto ese money mass in nodo. Eto nonu nuko for na larola. Magafu manda hanya mechile mechi. Eto nonu nuko for na larola. Ha no na money mass onye mechi anya. Ihe papa ha eke gị n'isi You nwere ike nonu nuko anya ga emechie onodo gị na akụ. You can never do it. Eventually, we all went to the same minor seminary, high school, mid school together. He left, got into it. He was a very nice boy. Elementary school, secondary school. As soon as he got into college, things changed. His understanding of life changed. He became a total different person. Went into cultism, rose to the level of a capon. Yes. Now, from a good home to some swing that is so confusing. At a point, one day, I'll be on a store, Papa, na main market. Keichaf. You got with chaplet. Now, money mass or Gabane General Toto, and a becker and Maria Jutana Gracia will win a church. Kezele Chafo. How the Chafa has no ban in America, or they came with something, whatever it is, that's not banned in America. He have ban in America, can they imitate it in Nigeria? Kele Chafa, Papia Nene, Sakiri Hobialeba, or so come and ask and get them go campo. Nene, Papia actually go in it now, stone, yes, I'm watching. Because Mokamorozi Hog and I wanted Yanako. Manaka Chineke si eme ihe. Ihe ndị achịkọwacha ihe anyị nebo ka unu fụ na some of the good training unu na-enye n'obele obele a does matter.
Because eventually, Ogocha, that university, he didn't graduate, later left, went to Thailand, saw cocaine, Ewudi Ojenga, of course, because he bar out on a deadly. About our J cocaine, Jenga, Nanga, on Anyan in Omeye to Emel Sol, Anya Mepe, Onata, Bonata Chalo, Bidoze, whatever life. Nkuzia nine papia kuzili mba hopelumpe. Na secondary school nine, they all started resurfacing in his life. Why I am saying all this is that parenting is not a child's play, especially those of us who still have younger ones. Put up your best energy. Pray over them every day and every moment. Some of them will go well, some will go wrong, but if you give the best training, the ones that will go wrong will eventually, by the grace of God, rebound. But the worst will be when the training is not given here and the whole training is given here. There's no rebounding from here. But there is rebounding when here and here is mixed. But no rebounding when majority, 90% of the training, osira here wepota, then the person is trained in the streets. And if the person is trained in the streets, street is his or her life. My dear brothers and sisters, today is Mother's Day. Do your best. Sacrifice what you can sacrifice. Put the best of effort. Don't be their friend. Be their mother. And at every point, tell them the reasons. Don't just give instructions. You must give reasons why the person must do what you think is the best. Even if the person doesn't hear today, he will hear tomorrow. Continue saying it. Continue saying it until it gets into the ear. May God bless us as we continue to do our job and what God has delegated us through Christ our Lord. Ekwe n'otu Chineke. Onye si na nna na nwa, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu, ekwe n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpele nke ndị kwelu mmadụ ịtọ ga-edu anyị n'ekpele. Chineke onye fụrụ anyị n'anya, anyị niile agbakọtago ọnụ n'obi gị. Tata anyị na-eme mmemme nke ndị nne. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị.
Ka natazie isi a nara nye Chineke ebumnobi ndị ọzọ niile. Ihe ndị a niile ka ayọ ma kwenye ga-emela anyị site na Kristi Onyenwe anyị. Jọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Onye nwe anyị, ịkpọla anyị ka anyị bụrụ ndị ga na-eso gị, ịsacha na anyị mmehie anyị niile, biko nara arịrịọ na onyinye anyị na-ehunyere gị, mee ka anyị kwesị ịnata ihe ọgbụgba ndụ nke nnukwu ịhụnanya gị. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye lụdọ
bieno. Ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi n'azụ ndụ na anyị ga-eto gị oge niile o sebụrụ ụwa, ma ọ kacha mma n'oge ugbu a mgbe Kristo onye bụ Paska anyị bụzi ihe jiri chụọ aja, ya bụ ezi nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ nke ya wee merie ọnwụ nke anyị, bịa sị na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Nna anyị dị nsọ, ezi eso gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a nsọ si erukwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya wee nara were achịcha nye gị ekele na otito nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya ụnụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ọrụ. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya ụnụ niile, nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ.
nna cheta nzukọ gị gazuru ụwa niile, merụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Leo na bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwe gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi na nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile imerụ uche na wee keta ndụ ebebe, ka anyị sorokwanụ ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Anyị nọ n'eluigwe, zọpụta anyị na-arịọ gị osebụrụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edekọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele nke udo. Onye ọbụla metụ nwanne ya aka ya.
ndị m na Kristi n'elu nwa atụrụ nke Chukwu n'elu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa anyị niile nwekwa n'isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Karụ n'ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe. anyị nwere ofu nwaanyị natala oli first communion ya yesterday, so anyị chọrọ ka anyị kwụsịbụkwo ya tu. Lo, in the grave he lay, Jesus, my Savior, waiting thy coming day, Jesus, my Lord. Up from the grave he arose with a mighty triumph for his foes. He arose from victor from the main on the leaves forever with the saints to reign. He arose, hallelujah, Christ arose. Vainly they washed his bread, Jesus, my Savior. Vainly they sealed the dead, Jesus, my Lord. Up from the grave he arose with a mighty triumph for his foes. He arose from victor from the dark domain on the leaves forever with the saints to reign. He arose, hallelujah, Christ arose. Up from the grave he arose with a mighty triumph for his own.
ka anyị ya iyo. Chineke pụrụ ime ihe niile, nna dị ebighị ebi, ịkwadola anyị maka ndụ ebighị ebi n'ime mbilite n'ọnwụ Kristi. Biko mụbaa n'ime anyị mkpụrụ ọgbụgba ndụ nke mbilite n'ọnwụ Kristi, kwụnyekwa n'ime obi anyị ike sitere na nri nke nzọpụta anyị. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Otodri Jesu, second collection. Second collection. What the Lord has done for me, come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. It were to be made, I would really pay. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. If were to be made, I will really pay. If were to be made, I will really pay. If were to be made, I will really pay. Come and see what the Lord has done for me. Come and to be made, I will really pay. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. If were to be made, I will really pay. Otodri Jesu, parish announcement. Let us support the annual Catholic appeal. Our goal is $26,804, and together we can achieve it. Every gift matters. Envelopes are available in the back of the church. Thank you for your generosity. May is the month of our Mother Mary. We invite you to join us to pray the Rosary every Thursday after the 8 a.m. Mass and at 7 p.m. bilingual. This is a reminder that the confirmation retreat for the children will take place on Saturday, May 16th, from 10 a.m. to 3 p.m. Please arrive on time. Thank you. The flower circles from our garden are now available for dedication during the summer months. The minimum donation is $30. We have 45 circles available. To reserve yours, please fill out the form available on the back pews. Otodri Jesu, Tao, second Sunday, but as we usually do, also Tao Mother's Day. So I'm going to swap our special blessings for the fathers. Meziaya next Sunday. So ndinne, your special day and your special blessings. Oh, you got more, mama, oh, you got more, mama, onye mụrụ gị nne m ihe dị maka nke nye gị
Mama iya ge maka kemeregi. Brooklyn onye wụrụ ya. Queens onye wụrụ ya. Manhattan onwe wụrụ ya. New York onwe wụrụ ya. Mama iya ge maka kemeregi. Onye ọga dịrị mma onye ọma. Mama iya ge maka kemeregi. Onye ọma onye ọma onye ọga dịrị mma onye ọma. Ndị nne m ama so gịnị ka anyị emezi ajọ nne so onye abụrụzi ezi nne gịnị ka a ga-eme enwekwa anyị dị very happy na ndị nna anyị ịnụ ọfọ ka ọnụ dịcha onye ọ na-achapụla achapụ ya ọ ihe ekwu ka a na-eme ọ ihe ekwu ka a na-eme ndị nna ka anyị kọọ ọnụ ndị nna anyị aka biko so maka na ọnwa anụnwa bụ ọnwa onye na-ekwu okwu ọ mụ ji microphone maka na ọnwa anụnwa bụ ọnwa Mary ana ndị nne na-erepresent nna anyị dị asọ dị n'ụlọ ha dị iche iche na aga m enye ndị nne niile n'ebe a rosary so ha ga na-ekpele anyị n'ụzọ pụrụ iche so onye ọbụla so ofuo ewetara na mmadụ sọsọ ndị ga-ewere abụ ndị n'ebe a don't get for anybody sọsọ ndị n'ebe a ga-ewelu okay ngwa share 111 to all of them nye ka ọ na-enye ndị nọ n'azụ
ndị na enyemaka dị n'afọ dị nwenụ osebruwa n'ụlọ ya anyị osebruwa nọnyelu ụnụ Chineke onye fụrụ anyị n'anya anyị na-ekene gị n'isi ndị mama anyị n'ụwa anyị na-ekene gị maka na iji ha melụ ugogbe nke ezinụlọ iji ha melụ ife nke ezinụlọ gị anyị na-ekene gị maka ọrụ ọma niile nke ha na-alụ n'ezinụlọ ha dị iche iche n'ụka gị na n'ebe ndị ọzọ eze nke ebube ebe ụgbọ odibo gị ndị a niile na-akọnye n'ugbo nke gị bụ Chineke anyị na-ayọ ka ị na-akọnye n'ugbo nke ndụ ha ka ị na-agọzi ha niile n'ofu n'ofu ka ị na-agọzi ha ọpụpụ ha niile na mbata ha niile ndị n'ime ha nọ na nyanya were ọgwụ nsọ gị chọọ ha mma ndị nọ n'obi mgbawa bịa kasie ha obi ndị na-eru uju maka ihe ndị di ha na-eme ha bịa tie ha aka n'obi ndị na-enwekwazi obi mgbawa maka ụmụ nke inyelu ha ndị na-akpasasị akpasasị bịa jikọta ụmụntakịrị ahụ ọnụ eze nke ebube gọzie ezigbo ebumnobi ha niile mee ka ha niile bụrụ ife nke ga na-achapụta n'ezinụlọ ha mee ka mgbe ọbụla ndị di ha zutere ha ka obi aṅụrị na-eme ndị di ha mee ka mgbe ọbụla ụmụ ha nere ha anya ka ụmụ ha si n'ezie na-achọrọ m ịdị ka nne m eze nke ebube gọzibe ha n'ụtụtụ gọzibe ha n'ehihie gọzibe ha n'abalị n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ onye ga-emelu onye ka mamiyo ife adị ka nne onye ga-emelu onye ka ezigbo nne ife adị ka nne onye ga-emelu onye ka mamiyo ọlụ nne na-alụlụ anyị n'ọbara ụba ọlụ nne na-alụlụ anyị n'obulu ibu ndị be anyị ịma na nne amaka ndị be anyị ịma na nne dị mma ọlụ nne na-alụlụ anyị n'ọbara ụba nne na-alụlụ anyị n'obulu ibu onye ga-emelu onye ka ezigbo nne onye ga-emelu onye ka ezigbo nne ifeana isi wawa anyị mama ma na-ebe akwa isi na nwa m ya bịa wanụ m
afọ na-egbu nwa m ya bịa gbuoro m ife adị ka nne ndị be ndị na-eme ama Otori Jesu ndị nne onye isi ndị nna na onye yiri ya sara ọrụ sọ Mark, Matthew and sọ Nebo asị ngwa unu agbasala masị a chọrọ unu downstairs na basement ka ebe ndị nwoke niile ga-achọ unu mma n'ụzọ pụrụ iche mana agbasacha mas unu ga-akwụsịgodu n'ihu church, outside the church ebe unu ga-ese group pictures and the pictures, sideline pictures ndị ọzọ. While you are doing that, ndị nna ga na-enwe the final nkwado na ha ga-abịa akpọbata unu in a special way. So you don't just rush to the basement, just hang around until onye isi ndị nna nye the authority ka abịa munu usher in. Otodri Jesu. Jerry Ebo o kwesịrị inye anyị the summary, the talk last Sunday, but anyị ga-ahapụ ya ka ọ rụzie next Sunday ka ọ ga-enye anyị the talk nke Father Cosmos mere establish. O nwere any birthdays? And when they were birthday had to do, February. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Happy birthday! Happy birthday. How old are you? Okay. Hey. By the way,